Abdullahi Hassan. But ihe a na-akpọ m bụ mmụọ. Abụ m onye Bida, Niger State. Ebe anyị ego n'ego enyere anyị enye. Oge mgbago ma mgbada ebe a ma ndị na-agbago ha nyere enye. Ma ndị Hausa ahụ bịara ma ndị Yoruba ahụ bịara ma ndị gara bịara soro ndị Ibeagwa wee nụ ahịa oge gboo. So ha nụcha ya chọrọ ịna ha sị ha nọrọ. Nne m onye nne ka mbọtụ ndị amụrụ ife abịa ebe a ọ Yoruba ka ha n'ebe anyị ka nọ mụ ha sọ nwụrụ n'ụlọ mesọ nwụrụ ebe a. Nna m kọrọ m nke a ọ sị n'oge ha bịara anyị aka e butere from Niger bịa n'obodo a ha zụọ ha nachube ọ bụ mgbe ha ebute anya egolu ha nachekwe na ndị Bida gotekwa ọzọ bịabakwa ebe a til ebe a dịrị ha mma esi na ha chọrọ ibu n'ebe a. Ebe ndị ọba chọba a na-enwesekwa ewepụrụ chọba ka fọrọ ịmara ihe mere by that time nwere ọka eme ihe na ihe na n'ọgwa n'elu jọsọ ihe aka n'elu bibenu. Ọmụwa bụ Edoga Alhaji Nnayamedu Kwaba, a Muslim leader of Igbede South Local. Nne m nyere m afọ Igbo. Chinedu ka onye Ekperechi Islam bụ ndị ụka ụzọ bịa n'Ibeagwa, and ụka ọzọ bịara after ekperechi Ibeagwa bụ Cherobi na Sarafin. Ndị Yoruba wetakwara nke a. Ma m na-eme gị ị na-erikwa ndị Igbo ọfụma nụ. Ngwa kọtọrọ anyị gịrị aka. Ụmụ ndị Igbo na-esi ụfọdụ na ụmụ nke a na-akpọ ọkpa ya mmeri ya n'ụtụtụ 7 mba ọ ga-adabara m. Sọsọ onye lụrụ bụ onye Enugu Ezike. Bụta bụ onye Enugu Ezike. Bọtụ nwunye m nke a bụ onye be anyị onye Niger. Bọtụ papa mụrụ lụrụ onye Igbo ọ nọ n'ebe a. Obodo a nabatara anyị nwa nabata ha wee nọ n'udo na-anụ ndị obodo a amụrụ anyị nwa ebido anyị gbabụ ndị na-eji ebe a kịta ụfọdụ n'ime anyị be anyị iji ebe anyị ka anyị na-eje ebe anyị egburu ebe a ka ya bụ obodo anyị.